onwe onye na-eme dibia emesi dibia ike makwa ihe ọ na-eme na-ezu ike maka ihe bụbụ servant to all. anyị anọgoro n'obi Nkanụ mbụ na Nkanụ ya bụ Agbakọ Ọdịgwe Chief Ọhazurume nwafọ Amechi Idodo na Nkanụ n'obodo Enugu kpọmkwem ka anyị nọ. Ekene gị Chief Agbakọ Ọdịgwe ka ị mere. Kedu maka ndị gị na ha na-alụ na ndị na-alụlụ ọrụ na ndị na-ejele ozi ọkwa ọ na-aga? Ekene dị Chineke na ndị anyị na-eme ike anyị. Ọ dị mma. Tata anyị ga-agbapụ ọsọ maka na anyị ji ọkpụrụkpụ okwu na-abụ m chọrọ ka ido ndị mmadụ anya, mana tupu anyị na-aga dịka m na-esi eme ya, aga m achọ ka ị kọwara ndị mmadụ mbụ enwere ike ọ bụrụ na ọ bụ izizi a na-anụ olu gị n'ọnụ ka ị ga-dododo kọwatara ndị ọ bụ izizi ha na-anụ olu gị na-afụkwa gị onye bụ kpọmkwem na ka isi bidodo ọrụ dibịa. Igbo bụ Igbo, ekene m unu. Ọ ga-adịrị Igbo niile na mma. Ise. Ndị Solid FM niile ọ ga-adịrị unu niile. Ise. Chizana nwanne m nwoke, ekenere gị. Daalụ. Na nkwado na ezi omume iji wee soro ndị omenala na nkwalite ọdịnala Igbo. Daalụ. So Chineke na aja ala ga-emere gị ihe ọma. Ise. Afọ m bụ Chief Dr. Innocent Nwekeze, Agbakọ Ọdịgwe Ọhazurume nke mbụ na Amechi Idodo, Nkanụ one of Nkanụ. Ihe anyị na-arụ bụ dibịa anyị abụghị mmụta ka anyị jere mụta, kama na nwekwu ihe mekọta n'ụwa ka mmadụ marịcha ihe niile. A ka ga-enwe ihe mmadụ ga-agwa gị. Dibịa anyị na-eme bụ ọdịnala, ọnatarichi na ọdịnala agbụrụ. Ọ bụghị mụnwa bụ mbụ na be nna, ọ bụghị mụnwa bụ ịbụa, ọ bụghịkwara mụnwa bụ onye ga-emecha dibịa agwụ, kama na nsoso na dibịa shiri ike. Isoso na ya ka ọmụsọ nso ntaramahụhụ na ihe mmadụ na-agabiga bifo omewe dibịa, ife onye bụ dibịa mere ya ebere. Ya bụ na ndị dibịa na-ewere ihe na-ama ha aka, na-ewere ihe ha na-agabiga n'onwe ha tupu ha apụtazi ihe bụrụ dibịa. Mana ọ dị m surprise na ọ wụrụ ndị oyibo kịta na ọtụtụ ndị ọgbara ọfụrụ na were aka ha na-akwakọ ngwongwo ka ha ga-esi wee bụrụ dibịa. Ọ bụrụ ma mụnwa ekee oke si m ghara ma hata dibịa, enwere ọtụtụ ihe ndị ọzọ